Ndewo, aha m bụ Ijeoma Kubue. Nsi ka nkele unu ndị subscribe na channel a. Okay, ndị na-eso m n'amụ Igbo. Ndewo, daalụ maka na unu na channel Igbostudy. Okay? Na-ekele unu na-asụ unu daalụ. Okay? Alright, okay? So, nsi ka nkọwa onye m bụ. Aha m bụ Ijeoma Kubue. Okay? Mụ na ụmụ m dị happy nọ n'ebe a na di m. Okay, ndị na-akwado m na ihe onyonyo a. So, di m na ụmụaka, okay, ndị na-akwado mgbe ụfọdụ ga na-anụ olu ha na vidio. So apart from ịkụzi Igbo, ihe ọzọ na-eme bụ ana m arụ ọrụ dịka dibịa oyibo n'ụlọ ọgwụ. Okay, so ohere ndị ọzọ nwere ka m jizi akụzi Igbo a na-akụzi. So nna ekenekwunu ndị na-amụ Igbo na ọ dịghị ofele, ọ dịrị izi, dịrị fecha ịmụ Igbo. Okay, so unu jisi ike na-amụ ya, ka onye ewepụtara obi ya na ọ ga-amụ ya na afọ ahụ ya jisi ike onye ga through nkụzi ndị nọ na channel a. Right? Okay, na-asụkwa Igbo, okay.